Make
na echefu Israel nke a ka okwu ọnụ gị ya n'ihi nke a mee ka okwu ọnụ a guzosie ike mee ka okwu ọnụ a guzosie ike maka ọ dị nwa bụ onye tere anya na onye tere ebe a kwuru inyela eletrik brek onye tere n'igwe onye tere mmiri ihe onye siri kreti e nwere n'ala Igbo a dị n'ugwu ọsọ blaze nke a bụ depend on what you to us so ihe anyị nyere anyị ime ekwe ka akapụ anya esi na nnupụ isi anyị na ebe mkpụrụ mgbikperi maka anyị ga-agba nwa oru nkịtị ọ na-achị anyị onye igwe biko gị anyị ebe ndị oru igbe oru na-agụgụ anyị ike were aka na ere obodo ahụ ka anyị wee nwere ya gosi ego ka anyị wee nwere ya gaa akụkọ n'aka na ike anyị nara akwa na anyị mepụtara atinye bịa bụ ụlọ akụzi bịa kpere anyị azụ anyị wee gbazie elu ewee jee ahụ dị mma were ya ma mezie n'aha ya sụọ the Messiah. Amen. Praise Yahweh.